Akuno matara akụkọ ahụ m na-akọrọ unu. Ana masị m na m ga-akọrọ unu. Echi aga m efere unu ofe n'ọnwa pụta. Kama ugbu aga m akọrọ unu ihe mere mgbe ọbụla ị hụrụ ọkụkọ ọ na-avọ ana. Ọ masịkwara unu ka m kọọ ya? Achọrọ m ịkọrọ unu gbasara ihe mere ọkụkọ ji na-abọ ala mgbe niile. Ọ bụ ihe mere n'obodo ụmụ anụmanụ ha tụkọchara ego achọwa onye ga-ejide ego. Ụmụ anụmanụ wee kweta na ọwa ọkụkọ ga-ejide ego ha. Nna Nnambe wee chọrọ ọkụkọ gaa n'ụlọ ya na-ajụ ya ebe ọ ga-edowe ego ya. Ọkụkọ wee sị na ya amatabeghị na mgbe a ga-edome ego a na ya ga-abịa mee ka ọ mara. Nna Nnambe wee jee hema uje na-enye ọkụkọ mgbe o jere zobe ego ya. O wee zoro ezoro jee bọrọ ego ọkụkọ. Ọnya nwa mere mgbe ọbụla ị hụrụ ọkụkọ ọ na-abọ ala na-achọ ego ya ahụ. Kọrọ nnu na aka. Ngwa Dike, kedu nke ị ga-akọrọ anyị? Ifụcha akpị. Akụkọ ngakọrọ. Kọrọ anyị ka obi dị anyị mma. Akụkọ ngakọrọ na ihe mere azụ ji baa n'ime mmiri. O ruru otu mgbe akpọpụtara mbawo onye tọrọ n'obodo ha. Ya ruo mgbe ha ga-eshi igwe mba ga-ebeke ya. Mgbe o ruru ajụ si na mbe kpana si mba anọrọ ya akpọpụta agụ. Agụ asị na ma ebe mba anọghị ya ka ya ọwụ onye ga-anọchi anya. I'm gonna get out of it. But the carbon came with Nolan. We take who had a glory, trouble in that. Nolan, what are you? You take who had a good help go to Toba. When you get to put on a cover. But don't wait with the bull. Then you were boys here, Nolan. I'm gonna be here. You know, with them. Now, one can do. But I had no one. I'm going to get to watch a man family in the way by edge of I'm on Buddha. Question one. I make it dear. Kabota. I can't put no wine. Not all. Gozim. You want to gozim. Can you see? Cosy brother give one good. Go out on a bad as uncle. Got one boy come up. Only with a combo. Wafọ ngodo ịma na ibe ezigbo enyi m ife anyị na-ekwu kịta ọ na-eri m nri n'arụ ka m gwa gị nke bụ eziokwu anọkọtara mana kedu ihe a ga-emekwa ngodo ihe eme n'obodo negharị ya n'anya negharị anya ụmụ agbọghọ karịa n'obodo a ọkwa ụmụazị na-agbaga agbada ha karịa itinye anya na ikpụrụ ofu ya n'ụlọ okwu anyị kwuru kịta abago m n'ime ntị ọbịa bụla obi m buje o nwere ezigbote nwanyị na-esi na mba mmiri na-agafete mụ na ya na-azụkarị afịa ọkwefu nwaanyị ahụ ihe niile ọ na-eme na-atọ m ụtọ mana nke kasịsị nke nọ n'ime bụ o nwere nwanne ya nwaanyị ọ na-edu abịa nwaanyị ifu nwafọ ịrapụzi afịa zụba ngodo igwuri ihe ọba bụtị ya ihe ọ bụla dị ogo nwaanyị mba mmiri apụzi okwu ekwurego
Obidia. Unye ya, Chineke je gwere ihe niile. Dikwa kike. Miru mazwe ihe niile zuru. Chineke emeche gị ihe ọ ya eme. Iberie. Ya, iribe nni. Yo kwesịrị ọ ya akwifu Chineke. Chineke ha maka Chukwu okike mara ihe. Dere tu Chineke si wee gọzie gị gọzie. Eluigwe ụwa ga-agbara gị ise. Ị ga-adị ogologo ndụ dị ka echi na-echi adị agwụ agwụ. Ise. Baba onye Chukwu nye gị dịkwa egwu. Hapụrụ ya la ya. Okenye dị m. Dịka isi gọzie m. Chukwu ga-arọpụtara gị ezi nwaanyị dịka. On the way, of course, I can't go on the way. Ina atụkwa m isi. Chineke mee. Ekwe na igodo afọ onwe. Igodo afọ onwe. Ekwe na isi nwa afọ. Hey! Ndị ahụ igodo. Ọ bụrụ isi ka na FIFA. Ị na-agba ọsọ. The Queen Godo. We think I'm here, guy. We can't put any question. Oh, my God. Yeah, we're going to get a can of here. I want. Hey! Ọkwa nwa ọgụ ya nwa na-arụ kịta. Ena sị chekwa mmadụ asị na nwaanyị nụ họ. Ụlọ kịta ka bidi mọ ya nwa na-arụ kịta. Ọ pụta nọ gị na obi dị ebe azụ ebe ime nwa m. Ka ebe na ka ebe ezi akwa m. Nkwanụ gbaju. Good afternoon. Me, I bring them wife for you. Me, bring them wife for you. My people, give our wife for you. How come we don't be here? Me loving you. You liking me?
Dịka igwe obodo a ekwesịrị m ime ọtụtụ adịghị n'ọtụtụ mgbe a na-enwere mkpụrụ osisi nkwụ na ụkwa jụrụ mụbụ igwe kwesịkwa na mma enwe ọtụtụ adị tụtụ nkwụ na ụkwa mana ka onye ya mere m ihe a na-echegwa m ndị ichie m anya mba Maazị Ngodo Ngodo ya ejere m ihe a Ngodo ya eje ti ọfụma onye ya ekwu ma nkwuo agada gbachiri ụzọ onye si na isi na awa aja o were nke wee chụọ Ngodo Maazị Ngodo no igwe akpọrọ gị oku a ka anyị tụkọọ alụ ọnụ supesi ya o wee daba ọ gbasara Maazị Coconut a ije abịa gbasara ihe a ama m na eyi anụ nwa ọgụ ihe gbasara ana ewekọtacha anyị atụkene ya n'olulu igwe olukwenu Ngodo onye nwanne ekwere ababụ ọzọ dị ka ibie bụ na agwago m ndị ichie n'izu na-anọ na-abịa anyị akụrụ mma ikwe n'obodo anyị ma echi gị echichi anyị ewedebeghị n'obi eze chiego nọsọrọ eze maka na anyị mara ihe emenwe igwe ya bụ na a ga-abụrụ Ngodo ọnọsọrọ eze 1 igwe Ngodo Maazị Ngodo ofu ife fọlụ wee nwee ike gbasara ụmụ ihe anyị na-ewebatara ụmụ nwaanyị a na-agwa ndị ọdịbeze a na-ewebata ihe wee na-echeji mmanwụ mmanụ igwe dị egwu igwe ọkụfụ okwu a abanyego m ntị ya bụ na ọ bụrụ na a na-eme ọnwa a na-ebibi ọ bụrụ ya bụ na igwe na-akọ egeze igwe okwu gị ma ntị mana nke ọzọ anyị kwuru maka ihe gbasara anyị igwe ebe ọ bụ na-enyechego anya na a ga-eti m ọnọsara eze 1 aga m ebido ihe gbasara ana na Nwafọ na oge nwoke anọ na ofe mmiri nke mgbaka gbam igwe bịa akwụfere na anyị ka agbawa aka nata Nwafọ na anyị weta etuke igwe were ọnọsara eze olu m emenye ka esi eme oru igwe ọ bụrụ ya na obodo eyi na-eye onye nwere ibi ya were igwe anọkọtazie m nnọọ sị na afọ n'ozugbo nwoke abụ Ngodo dị n'ọzụgo n'obodo a anyị dịkwa na mma ka m gwa gị eziokwu a sị na onye fụ ochi ya kene Olisa na ikene obi n'igwe o mekwere gị ọzọ ide n'elu m bụ Ngodo bụ na oriakụ anyị chadile ezuru m oke arụ na-akpọ m pụtụpụtụ Ngodo nwoke edegodo gị anya nnọọ ka arụ gị na-amachazi nwa ahụ amazi ka ọ na-adị mma nwoke dị nwaanyị nwoke dị nwaanyị mara ihe jide ka ọzọ ihe jide ka ọzọ jidewe nnọọ nwafọ nwoke ike gbawa afọ ka gwa gị eziokwu a sịkwa na onye na-amụ amụmụsị amụ ike agụ ezi ọnụ na mụnwa bụ Ngodo na bema chiama efe efo Ngodo anọgoro igwe Ngodo gbara ka oje ka Ngodo gbara oje eba ibe igwe ozi niile Ngodo ka gwa gị eziokwu ọlụ ahụ na-eje arụba igwe na-eri m mperi na arụ maka na ọlụ ahụ dị ekwe m ka m bata be m zuo ike ma ọ batakwa n'ebe m nke kacha nke ọmarịcha nwunye m adịa m enwe ofere ime gịnị ịkọ ọkọ na mpio ana m ekwu ị na-amụrị Ngodo ọ na-ebezi akwa gere ntị ọkwa na-eme nka
ana eme nke ọzọ maka na ihe amakwa ama na ọbọzikwa ka nya kịta ịbụzikwa nwoke ji nwaanyị ihe obodo ị na-eme o ijerebe igwe o igbo ga-agbago ịgbada agbada ya dokwa anya na ka ị na-eme ya ihe nwekwa efe na-ejekwu nwaanyị ya ka akwa nwe wee benụ ọ naghị ebezi ya ọkụ ga-abalị nkịta ka ga-ejezu gị nwa ya ebe akwa n'ụlọ mana ka a na-ekwu onwe ka a na-ekwu ubi ị ga-abịakwanụ ka ị naba ka m nwa je kwado nzukọ ebe igwe ọkụkọ na-akpa nri anyị ofi akọkwara ya ọkụkọ na-akpa nri anyị ofi akọkwara kelecha nwaanyị ọkụkọ na-akpa nri anyị ofi akọkwara ya ọkụkọ ka nwoke makụ ọkụkọ na-akpa nri anyị ofi akọkwara ezigbo dị obi dị biko amaara m ka obi sitere gị n'ihe a m na-ekwu okwu ya banyere ezigbo enyi gị ahụ Ngodo obi dị ewepụrụ ote n'aka m na iji bibe n'ụlọ a gara m esi na ọ dị ka ebidokwana ịgba asịrị ọ dị ka ịgba ọgụkọ na asịrị onye ndị mmadụ na-akụ kasị ka ya bepụta iwe mere okwu n'ụlọ a ma ejizikwa ya enyo makwa gị na ụdị a achọpụtara m na ịdịghị aṅa nju ịdịghị atọ ntị n'ala okwu gbasara Ngodo a na-ekwu ọ bụkwana ihe nzuzo gburugburu anyị obi dị ga njụ ọrịa onye aka inu na-ada n'ọnụ ka ọ na-atọ n'ụtọ onye aka inu na-ada n'ọnụ ka ọ na-atọ n'ụtọ ngwado nsogbu adịghị kama ihe mere m na mgbe etinye anya n'ala eziokwu na ama na kemgbe eji echichi ya echichi bụ igwe ya bụ enyi nwoke bụ Ngodo na umi agbanwe agbanwe ọ gbanwe agbanwe mana ọ bụzie ka mgbe eji sizie n'ọfụ ihe ọjọọ na-etizi aka na ya ọkwa ya ma ọfụma di m ịkwụchala okwu naanị ndụmọdụ nwere oge na anya ruo oge ala ma gị cheta na ihe owuwe ubi nke anyị welara ha ewepụ nwunye ya Wodo ọ jụchara ya jụọ kpamkpam nwaanyị hapụ okwu hapụ n'ụlọ ụmụ nwaanyị na-achọkọkọrọ onye ya alaka isi hapụ okwu ọ bụrụ nwe nne dịnụ nye m kedu ụmụazị a ụtụtụ ọma onye isi ụtụtụ ọma ngọbịa ị ga-akpọrọ ndị a ebe unu ga-aga ọrụ na ọgbọ ụdara onye isi mmemme ka isi wee ngwabịa gawa abịa m ka anyị jee gịwa onye isi ebe unu ga-aga ọrụ na agba elu ngwa ọrụ gawa ana m hipụ onye isi gbaka ije bịa nwata ị gara obi ezi ugbu a Chimo kedu ihe mere ị na-akpọga m eze ọkịbatara ahụhụ dị ya efu ezi isi kedu ka o si gbasara ụmụ ngwa jee gị leta dị anya mma ihe ga-eme onye ngwa onye isi ga-ahapụ m ugbu a Ọ
Babadodan. Ira fuem na. Akwa no ma aka na de be ba abusi akwa. Apo mo Allah na. Oya atacha anyo si ebe ni. Atacha anyo nse. De ha ko di pe ba kwantale. Ago de na ro no. O de olu ka elo. Wafo. Waju. Onu dudi o sadigi no baraka ona ago digi na. Ngodo ko olu ka elo. Wala na boy, tu ya na boy. Aparece. Ị gwara m na ọ bụ mbọ anyị ji ahụ ụzọ n'obodo a. Ị kwesịrị ịnwe ọmarịcha nwa onye isi ndị Odubeze duba na nga n'ihi na ọ jụ ya na-ezi nwe mmekọ. Amadioha Mobi. Kedu mgbe nna m ga-akwụsị arụrụ ala na mpụ niile ọ na-eme n'obodo a? Ọnwụ nke ahụ butere m. Ihe butere m bụ na onye eduba na nga wụ nwunye ị chọrọ ịlụ alụ. Ọmarịcha gị. Ga m gaa ugbu a. Ọkpara eze kpọpụta ha. Ọkpara eze ekwekwara ha ga ebe. Ọkpara eze si ha laba. Ekwekwara ha ga laba. Emekwara ntaramahụhụ ga-adị m ọ bụ na otu echọpụta na ndị alawa. Ntaramahụhụ kwesịrị idere gị. Amara m nke ọma. O kwesịrị idere gị n'ihi na ị hapụrụ ezigbo ụzọ ị ga-eso. Na-eso ajọ ụzọ nna m bụ eze dobere. Ị kwesịrị ịnata ntaramahụhụ ọ bụla o nyere gị. Ọkpara eze biko nu. Emela m ihe a biko nu. Biko. Ama m mere oge ahụ. Agwara m ha na m ga-eji aka m akpọrọla gị nne. Dikeh. Ezi. Ebe a ga-eji ahụ ọzọ. Ime n'ọkpara ezi. Ọkpara eze biko nu. Ọkpara eze biko nu. Ọkpara eze biko nu. Hey, ọkpara eze biko nu. Nka ndị nche obi eze na-achụ anya ọsọ. Na gịnị mere? Kenke na-ajụ n'ime ọhụ ụbọchị akpọrọ Bịangeri ọ bụrụ onye eze. Kedu maka Bịangeri? A kpuchidiri anyị na mkpọrọ onye eze n'ihi na anyị ekweghị so onye eze lakpụrụ ụra. Eziokwu. Nka ọ ndị eche ọbara eze ndị kpọghere anyị ụzọ ka anyị wee gbalaga. Chineke, ọ bụ na eze anyị akwụsịbele ihe ọjọọ na ọ na-eme n'ala anyị na-akpụ ụmụ nwaanyị anyị alakpụ. Chineke ebukwala ihe ọjọọ mere. Bịa na ala. Anyị ga-eleba okwu anya. Anyị ga-eleba okwu anya. Chineke ebukwala ihe ọjọọ. Mene nyekwara maka ewe kpọọ ya asị m ka m gwa gị na ana ahụ nke anyị ga na-arọ na gara aga. Achọkwara ka m were ya bụkwa na anyị a nke a na-akọbiri. Mba ihe ikwuru amaka. Achọrọ ka m were ya ka m kọbazie kama ọ bụrụ na onwe ọzọ ịchọ ka ọ na-ịlụ aka ma hapụrụ gị aka ịkọba. Nwafọ ọ eziokwu ihe ikwuru amaka. Mana o nwere efe ihe m ga-achọ ka nri ọ gị. Ihe a m chọrọ ka nri ọ gị bụ ịma na etu isi kịta na ị ga-ewelu anị ahụ
inye m na-akọbụ achọzi m ka inye m anyị anọ na ofe mmiri bụrụ anyị ọgọgụ nwoke ka nkọbanụ ka m were anyị ka ahụ nkọbazie ị mara mụ na gị bụ ezigbo enyi Chelụkwu nna nsịkwa agwọ nsị ụdị anya sikwa itikwa na ose kedụ ka isi ekwukwa na ọgọ nwoke kwazi ka eji jikọrọ mụ na ọgọ nwoke nwafọ ga-edi gị agwa gị bụ ụfọdụ na-adịbe ọdịbe ga-azụ na mụ na gị na-aga ofu ụzọ dịka ọ bụrụ ọzọ ukwu ka eji aga anyị na-efezi n'elu ka m gwa gị eziokwu nwafọ nwere ihe marụ na ndụ gị nwafọ ka m gwa gị ihe ọbụla bụ ihe ọgọ gị nwoke gịnwa nwafọ ife ọbụla gịnwa bụ nwafọ nwe ọgọ gị nwoke nwe nke a gosi gịnị ana ahụ n'ebe ahụ bụkwa ana gị ị nwekwara ikike inye m anị ahụ ka nkọba ọ bụrụzie ka ị werezi ana ọgọ nwoke nye gị ezigbo enyi m bụ nke ịyọ nkịta onye ha ekwo mme aga mezi alụ na njeghị ana kemgbe arọ na-ahụ gara aga wee chọ ka m welie nkịta wee nọkwa n'enyi ya maka mụ na ịbụ wee sị gị nwe nke ọbụla ịfụ gị tụọ ya ka garapụ oge ya iwe chịrị ka ewesị nọ nke ọgọ nwoke abụghị gị ọkwa okwu gị ka nso ọ bụla na nke ọgọ nwoke zi okwu ahụ ikwu ka nsonye ọ bụzi nke ala ọgọ nwoke ezi enyi ngodo beje ka nnaba o doo anya na onwe ya nọgide mere ekwu okwu a ọ bụrụ gị bụ ngodo ka nnaba onwe ka esi na chiatakwazi ya na onwe gị ma ama ya karịbazie beje ka nnaba nwafọ mụ na gị na-ekwu okwu ịrapụ m pụba o rukwego n'oge mụ nwa bụ ngodo ga-enechekwa anya wee nyoo ihe gụbụ nkịta kpụ n'ọnụ hapụ ị ga-emechekwa arị iwe ghọta ife mbọsụ nta ka ị chọọ na owere nchi nsogbu adịrọ kọrọ m akụkọ ma tupu ọ na-agasị ọrụ n'ụbọchị ahụ gara aga onye isi chere aka dị onye isi wee bịarụ nwere ọbịageri n'ike wee sị na ọ na-adọrọ ọbịageri agaji n'obi anyị wee sị na anyị enwe ike hapụ ọbịageri ka ọ gaa n'obi eze naanị ya anyị wee sị anyị na ya ga-esoro aga mechaa wee kwere anyị wee gara n'obi eze ha wee sị tupu anyị arapụ obi eze na anyị na eze ga-edina Chimo n'ebe akapụla anyị emere esi ahụ ọ bụrụ obere ihe anyị wee jụnụ si na anyị na eze enwe ike idina ha wee ga gwasị anyị na mkpọrọ makwa na eze a bụ eze ọjọọ eziokwu arụ emego ị na-afụkwa na ife dị alụ nke ka nne ka m bịagoro si ka m gaa gotegoro ife emechaa kọrịzie ọ bụ eziokwu nwere ihe ngaghị gị ime na nne ziri ngwanụ ka anyị
Somebody, every from Kita, or Puromu be good to never. If any men and to move, somebody is what is somebody. I'm in heaven baggy. Hey! Ebi fuguri habumba. Napatam. Napati go do a pugonia free. Eba na dros mondo. Napatamu kiko. Napatamu ebi fuguru mpambiko. Hey! Ganyo si no here madetuya ire. No tikbiri. O tikbiri eba na nyosi. Muje nyosi madetu ire. Ganyo here je nyosi madetu ire. Ha! Ikodo ana. Mogano tikbiri. Mwa bi ikodo na basuku enyefe. Gano tikbiri. We get more to Oko Mumiri, Okuchako Quanogi, no look, who hand them more than them much. Ha! I need to call you or some Kakuchapafa. Kakuchapafa. Obiageri. Where is it no? Ke iti atara onwe go di afufu a. Agwala ngo ugboro ma choice na afu gi ke na ato di afufu a. Ke ga kwara ofia nkwa igame. Nne m enwe nku n'ụlọ. Agwala ngi sigi na osibi go otu a, gi bia na obi eze. E nwere ọtụtụ ndị na-agbara eze odibo, ndị kwesịrị na emere go di ha. Achọzi m ka ị na-ato di afufu a. Mme wezila n'ụtụtụ. Obi dike. Narị ya nkwa ka ibulali ya benne ya.
Ibuchimo. Hell, ekele dịrị gị. Ekele niile dịrị gị. Nne. Hey, el. Nke a bụ ya afụfụ nke mbụ. Gbam. Mana nne, ọ gara aka mma ka ọ bụrụ ya nwa nwụrụ. Mba. Ọnwụ, ịma na afụfụ niile na-ata abụrụ anyị efu. Ị na-ekwukwo dị ka ọnwụ. A sị na ọ tụrụ nwanne m n'ime ma nọ. Chineke nna m. Nne o. Nwoke nke a kwesịrị ka a kpọọ ya ọkụ. Hey! Enubeghị aka ngodo so n'ọnwa nwunye ya nwụrụ. N'ihi mmefu ọjọọ nwaanyị ahụ ngodo mepụrụ ya. Nne, ka isi chee na ụdị mmadụ a kwesịrị ịdị ndụ ọzọ. Odolu na anya ugbu a ihe a na-akọrọ unu banyere nwoke a bụ ngodo. Adịghị m akọrọ unu akụkọ ife. Ihe m si na-akọrọ unu ihe niile ndị ahụ ka o doo unu anya ka unu bụrụkwa eburu n'uche na onye unu kwere mgba ụdị ọgụ. Nne, egwu atụla gị. Chi nwata na-echi ya nche mgbe niile. Egwu atụla gị. Ngodo ga-amara na ya bụghị chi nta ma ọ bụ Chukwu ọ ga-ejibere n'ala biriwa n'elu. Amanị m. Amanị m. Ka anyị gụọ n'ego. Mmiri na-akwụwala. Ime m ahịa gụkwara ime eme. Mmiri ma akwọwala. Gala mmiri ma akwọwala. Gala. Kedu ihe mere iji na-emesi ike ma na-enweta onwe gị ntaramahụhụ? Onye ma ọ bụrụ ihe anyị na-ebukarị. N'ihe m nwa chọrọ bụ ihe m ga-eme ka i wee nyere m aka ka nsogbu adị. Ọ ihe na-ekwu. Ngodo! A na-ekpe gị ikpe na-agbata mmụọ na mmadụ. Ngodo ọnọsịlezana. Nwanyị mmadụ. Esi kpụrụ m ala ya ọdụ. Ihe ọ bụla ị mara ike eme mere m ya. Maka na mụ nwa dozie ma ọ bụrụzi nke mma bikolu. Emeka m nwere ike inyere gị ngodo mee nkwupụta iwe nwụọ ọnwụ udo. Ngodo mee nkwupụta iwe nwụọ ọnwụ udo. Nwaanyị mma eziokwu mmụọ gị dị ike. Mmụọ kara. Mana mara etu ị ga-esi wee nyere m aka nụ. Enwe ozugbo olileanya ma ị ga-emere m. Mbanụ! Mmụọ na-ekpe gị ikpe bụ mmụọ ka mmụọ. Mmụọ ukwu. Ọ gbanwejuru anya na nwe mmụọ nwere ike iguzowo n'ihu mmụọ. Ọ bụrụgodị mmụọ a! Hey! Makwa o wee ezigbo ahụhụ ka ọkara eze tara n'ihe a. Eziokwu, masị nwoke ahụ agbalịala ike. Mana nna ọjọọ ya ahụ bụ eze abụrụ dịka onye anyị chọrọ n'obodo anyị abụọ ama obi. Iji mevoshia ya ma ya ma ndị otu ya ka ifu ka Amadioha ji were egbe eluigwe gbagbuchie ahụ. Na-ekwu ịmana nne m gwara m na ọ bụrụ na ọkpara eze abịaghị bịa gbapụta anyị, ha nwere ike jiri anyị tụọ aja. Ka bụkwa arụ. Manụ, chelekwanụ ezigbo enyi nwanyị. Kịta na ịmatara na obodo anyị bụ ama obi na gịwa ga-abụzi lọọlọ ọzọ anyị nwezi n'ama obi ibu. Ma m n'obi ga na-emezi gị lelelele na zagazaga. Chigodi ka ngwagodi mana obi na-atọ m ka mma n'aṅụ ma emesịa na anyị nwa abụọ ga-abụzi enyi nwaanyị. Eziokwu, obi a na-atọzi zigizaga. Oge ọ ga na-agazi ka lọọlọ anyị nwa na-esote ya n'azụ ka ndị enyi ya. Lee ha, mana n'eziokwu obi dị m ụtọ karịasịa inwe unu dị ka ndị enyi unu na-agba m ume. Mana agwa m na m nwa bụ Ọbịageri ga-emecha si n'ụlọ mkpọrọ eze baa n'ụlọ eze dịka nwunye eze. Ọ gbakwara m gharị rie nne m mara m ka ngwa ya ka bụ aka Chukwu. Ngwado nọ
Ana m eje, nne m dinyere m ozi. Ọmarịcha nwa. Achala ugo ama obi. Nwa mara mma. Echekatala m gị. Nnọọ. Agwala m ndị Odubeze ka ha hazie ru n'ebe ị ga-alụ. Gị na ndị enyi gị nwanyị. Ọmarịcha nwa. Obi Dike. Igwe. Kpọrọ Achara ugo ka ị ga gosi ya ebe ọ ga-alụ. Obodo buchara di m ma napụkwa anyị ụzọ ala abụọ m. Nne, kekwana ihe kpatara na ịkọwatara ha ya otu a? Nwa m, kedu ụzọ ọzọ m ga-esi kọwata m? Akọwala m na o gbuchara di m, ewee bo m ebubo n'ọnwụ abụọ. Nne, nke adịghị mma n'anya. Nne, ọ pụtara na ịkọwatara ha ndị nze na ọzọ ibe ya? Agara m n'obi eze ka m kọwatara ya. Onye eze ekweghị ka m kwupụta okwu. Ha wee kpee m ikpe mpụ, wee sị m kpọrọ m bụrụ ụgwọ pụọ n'obodo. Wee chere n'ụlọ wee pụọ. Mụ ekwetara nke a. Dike, amaghị maka gị. Ma mụ agaghị adị ndụ nara arịrị dị otu a. Mụ apụọla. Ifeanyị! Ozuka emezina ọgadịmma. Nkecha gị shai ka mama. Na-agwakwa na ada gị nwaanyị kiri. Aga m agwanụ ha no. Nne he. Ịma na ị na-akụziziri m egwu. Ụmụ egwu ọdịnala ndị m na-adị na-akụzi. Na-akụziziri m egwu ndị ahụ na-adịwa akụziri m. Nne, aghọtara m. Ihe niile ga-adị mma. Nne! Nne Ale! Kedu ka o si gaa? Nne, anyị gara nnọọ nke ọma. N'isi aha ya adọchana ya. Ndị obodo niile ma ndị nze na ọzọ ha niile amarachana n'aka anyị dọcha. Agwa gị echegbuzina onwe gị. Ọ ga-adịcha na mma. Ndị nze na ọzọ niile amalachala na nwoke ahụ abụghị ezigbo mmadụ. Chineke ekwuru m ya. Mgbe m na-adụ unu ndụmọdụ, agwara m unu na nwoke abụghị ezigbo mmadụ. Ọ eziokwu ikwuru ya nne. Arụzuru ya ahụ, ihe niile wụ ihe ọjọọ, ngodo enweghị ihe kọrọ n'akpa. Nwoke nke a. Nne, ka unu si. Ifeanyị lọtakwara alọta. Ekele nwanne gị nwoke ihe. Bute m mmiri ka m. Ịlọtakwara ka m shie mmiri ọkụ garị. Weta mmiri. Ada m ọsịsọ. Ada. Ifeanyị ọgịnị. Ifeanyị ọgịnị.
Mana Dikeh si na ha nwụbeghị. Amanụ m onwe ikike ọzọ nọ n'okpuru anyanwụ ga-akpọghachi ha. Ọkwa mụ na gị nọ ebe a gị ihe niile mere. Mụ eziokwu. Na m ojikwana m anya. Kika nne na nwa ga-esi anwụ n'ofu mgbe. Ọkwa ka ọ dị. Dodrino. No. Dikeh, eze na ha achọla ịhụ gị kemgbe ọ nụrụ maka ọnwụ nne gị na nwanne gị nwoke. Ka ikwe na onye gwuru eze na nwanne m nwoke na mama nwugo. Onye ozi ka m. Oke, anụla m ihe kwuru. Laba, gwa eze na-emecha m na-abịa. Dikeh si na-aga. Ele ihe mere igwe. Ele ihe mere igwe, ele ihe nwanne m mere igwe. Onwe ihe ọjọọ. Amaga ma lọta. Ozugo ebezina. Adanne. Koma biko gwa. Jiri nwayọ. Obodo selese. Ana kuku na wo. Ana kuku. Nge ana kuku echikwesi mechi ono selese nke mbu na mbu. Nge megide me afuna anya kwe arakia. Hey! Hey! Diano, uno nabata nwatura chụpụrụ achụpụ. Onye eze si unu bịa n'obi eze ya ama ubi ka nabata nwatura chụpụrụ achụpụ. Diano. N'aha obodo ama ubi na n'aha ezinụlọ m yana n'aha ọmarịcha nwunye m ana m asị unu nọn Igwe obi dị m nnọọ ụtọ nke ukwuu na anyị nwere ọdị mmadụ dị ka gị n'oge nke a ya. Dikeh Igwe, enwere m nnukwu obi mwute mgbe m nụrụ banyere ọnwụ nne gị na nwanne gị nwoke. Igwe, mba, ha anwụghị anwụ. Abalị, kpọta ha n'iru igwe. Amadioha. Ma mere ka mmata na ha nwụrụ anwụ. Igwe, ọ bụ eziokwu na asịrị gara na ha nwụrụ anwụ. Kama na oke enyi m rọla gawa na hụ nwoke nke bi n'oke ọhịa, onye nke na-efe Chidielu. Kedu ihe nke pụtara? Igwe, chi aha m bụ nnukwu chi ma bụrụkwa chi siri ike n'ime mmụọ.
o nwere chi a ga-eji wee tụnyere ya. Mara ihe na-ekwu echefula na Amadioha bụ chi nwere ntaji anya naanị ekwe ka atụghị anya na chi ọbụla. Amadioha apụghị ịzọ gị na nke a igwe. Amadioha bụ chi a na-enye otuto ọfọ na ogu. Otu ọ dị igwe, ọ ga-adị m mma nke ọma ka ịghọta ụdịrị chi nke a na-ekwu. Chi nke a na-ekwu bụ chi nke aha m, chi nke wụ na ịtụkwasị obi gị na ya enweghị ihe ga-adị ka ọnwụ ike ọzọ n'ime ndụ gị. Igwe, ma malụkwa amala na Amadioha bụ chi a na-eji mpụ na aghụghọ were kpuchi anya, mana chi a anyị na-agwa gị maka ya apụrụ ime ya etu ahụ. Ọ otu o mere igwe. Abalị igwe lee ihe a bụ ebe ihe niile gbasara chi nke aha m dị. Gị na-agụ ihe a igwe, ndụ nọ n'ime ya. Iwuru obi gị tụkwasị n'ime ihe a enwe ihe ga-adị ka ọnwụ ike ọzọ n'ime ndụ gị. Ihe ọbụla nke ọbụla ị na-achọ ị ga-enweta ya igwe. Ndụ nọ n'ime akwụkwọ a, ihe ọbụla ị na-achọ dị n'ime akwụkwọ a. Ọ naanị gị wuru obi gị tụkwasị n'ime ya, ị ga-adị ndụ. Ọ dị mma. Ndị be anyị na-atụ n'ilu na-asị na anyị agaghị agwa onye isi na ose ma nnu adịghị n'ofe. Aga m esochi nke aha m.